Isi arụ eze mmụọ nyụrụ. Esi karịa nsị eze na-achị obodo. They are young and dangerous. Principal! Let's go. They said they have a goal. Sandra, I will make sure I go extra miles to destroy this school. You're too fast now. Boom! I am the contractor. So government has finally remembered us. That's very good. I'm telling you. They are chameleons living in your neighborhood. I want to see that girl. I want to see those kids tomorrow. Using perambulation over perseverance. What? Don't bother. Just follow us. Fine. Let me advise you. Don't encourage your daughter to fight. If she fights, get your husband's place. Husband will definitely send her back to you. Buy me chin chin and ice cream. This is 14 naira. It cannot buy what you ask for. Are you okay? Change from your evil ways, or I'll be left with no option than to report you to your late husband, and you know what that means. Three of you should just get down on your knees, like right now. Now! Are you deaf? I said right now. Tell them to repeat. They all this drink. Let us be my. I should be asking you fools what you are doing in my territory at this time of the day. Sleeping. Oh my God. Huh? You are in heaven. Oh my God. I'm finished. I'm taking off myself. You can manage it. Mommy, there is something like manage. I cannot manage 200,000 naira. What is manage? Bloody calling. I beg you, mama, please don't take evil place. It's a bloody college. Mama, don't take me there. Mama. ụwa bido machi m kwa gaga amarala m obi ihe n'obi chegala m ihe onye mere kedi mmiri elu ụwa onye onye ọgwụ a ji na meke ndọma ndọma mama jọjọ n'ahịa o tụụdara onye ụwa abịa n'ụlọ nye ya o chimsọ ya n'ohe o ụrụ ụdara m ọnụ o ụdara onye ụwa ọkụ anyị lụka ama ọkụ ugwu na-ebu ụyọ ama m ụwa ma obi na-eche ine enyima niile onye mejọrọ gbaghara m ije n'ụwa m ebe. Ole nwe ole nne ụdara onye ụwa ataala ole nne na ole nwanne ụdara onye ụwa ataala ịrama nna ya nye m ya o ụdara onye ụwa ịrama nna ya nye m ya arara obiọma o okechi nye nna m o ọ bụ ube nje bido anụ duwete ndị je mọ na bịadola ihe ndọma ndọma ajeje mesi why onye sọ wa si atara ya ọtụ why anabiatara anyị gbaga bongo kemgbe salobere anyị anyị gbaga ya gbaga kemgbe salobere anyị anyị aka teretala anyị asamandara banko ụdasị ụmụbibo ụmụnne m olede ba njem andebebulatinụ m ji ya nwayọ dịma andebebulati m ndaburu ji ya nwayọ dịma ama mụwa obi na-eche mega nne m akịjakpa nkwa ya ekwuru m enyima niile ede ole nwa o ụdara onye ụwa taala ole nwa ndule ụdara onye ụwa taala dara nda buru ụdara nda meka jeremaya nye m ya o arara obiọma o arara n'ugbo egbe ụdara onye ụwa ndụrụ ụwa bido ọhụkwa nke agaga. Yes. Onye onye kwe obere na ndewe gbabiala ije ade buru ụgbọ baba ndewe gbabiala n'ije mba elu wanye nọ n'ibe ya bụ nke kpamkpam jebe ije elu. Emuru wa wuhe jebi dakara ka Chineke nyere m o. Ejima niile ije ma ole nne ole nwa o ụdara onye ụwa ataala ole nne ole nwa ụdara onye ụwa ataala ụdara ya nye m ya o ụdara onye ụwa ịrama nna ya nye m ya arara obiọma o ama ama jedu n'ahịa tụwụ ụdara onye ụwa abịa n'ụlọ nye m ya si m ke ya n'ome o akpụrụ ụdara m ọnụ ụdara onye ụwa kpụrụ ụdara m ọnụ ụdara onye ụwa ọkụ anyị lụka ama ọkụ ụkwụ na-ebu ụyọ ama m ụwa obi na-eche ndamega nne enyima niile aka gbara mkpa ya ekwula m okwu ogwu enyima niile ae ama m ụwa obi na-eche ndamega nne enyima niile aka gbara mkpa ya ekwula m okwu ogwolu m enyima niile. One odara will be okay for me. Please, just give me one odara. You do not have evil mind. That is why God will bless you one day. I see your blessing coming. I see. Onye agbakala chi ya ọsọ. N'ihi onye gbakachi ụzọ ya gbagbuo onwe ya ọsọ. Jewako and partners. Nwafọ ụmụ obomide atọ. Ezigbo maketa ije mmanụ na n'obi. Iwe onye mma. Agazie. Ndị ọzọkwa. Ndị ọzọkwa. You again. Achineke nna wuhe niile. Obi dị always. Maadị ka ka ọ ya jụ anyị. Emere anyị ihe niile. Ọkwa m gwara gị agbasa. Ee. Chinemere m. Ewe. Chinemere m. Anyị emerela m. Emana m beje. Emana m beje mere m. Ike abụkwala gị. Agwụlago. Tai. Chinemere m. Ele m be. Emana m beje mere m. Otu nkụ nne m. Ana m. Emana m beje mere m. Ike abụkwala Onye ọ dị mma egbu onwe ya. Chinemere m. Chinemere bụ n'oye. Mema nna m ije mere na m. Ee. Mema nna m ije me na m. Ike agwakwara gị. Elela ibe nye m. Mba. N'ihi na agaghị inye m n'iyi. Eme akpa m ije nyenu m. Ee. Gozie akpa m ije agọzi m. Ike agwakwana. Enwe m onye ọsọ. Ụwa m eluigwe. Ijere olere mmiri ji ama n'etiti. Ee. Jazanụ m jazanụ m. Ike agwakwala kama o. Chinemere m. Eze. Chinemere m. Onye na-emerela m. Emana m beje mere m. Ai. Emana m Enwe m ike iji otito gị. Ah. abụkwala gị. Ee. Chinemere m. Chinemerela m. Chinemere m. Onye eze nye m. Emana m beje mere m. Abacha abacha. Emana m beje mere m. Na-eji abalabala. Go Port Harcourt base. Ọzọ onye ọzọ anyị nwere aba Chineke. Anyị wụkwali anya. Anyị ji bido. Ọkwa ewu ka anyị ji. Ịsakama. Ah. His Royal Highness Eze George Nwosu. Amegbe Ọtụtụ ahụ egbe. Achịma Anadi. O nwere onye n'elu ụwa nara m uche Chukwu. O nwere onye ma mgbe o jerula ya. Ee, o nwere onye ma mgbe o ji agọzi ya kara Chukwu. Agụ onye iro chegara m Chineke naanị ka mara nụ. Ama m obi chegara. Jaza akpa m ije azanụ m. Agadi mmemme. Ee, merela m ije Ama mere m. akịkụ Chineke. Ike agwụla gị kama o. Chinemere m. Ọwụ gị Chinemere m. agaje mere na bụ. Emana m Adị m ala bụ ụmụnne m emere je. Agaje mere na ntinye mere. Emana m beje mere m. Ma ndị ọgọ ma m Ike abụkwala gị. Chinemere m. N'ebe ka nne Chinemere m. anyị ejemere na anyị mara na Emana m beje mere m. Ọkagale. Emana m beje mere m. Ike abụkwala gị. Achineke wuo niile o. Owe ebe ọsọ eji asa eji aba ya. Barrister Uche Eke. Nwafekwu oke umekwu n'anya. Ama m ndị ewu enyi anyị, ama m ndị ugwu m. Chineke chekwaba m chekwa m. Ịnụ nna erela m aka ka iji nyere nne m. Ike agwụkwa nna gị. Ezele rule nwa ma metụma nịnụ na. Ahụ gị iwu eji bido. Ịnụ nna aga iwe oji isi ekwu eje m. Aga mara na. Aga ejeberela m. Aga ejeje m ujo. Aga ejeje gbaji na mega. Ee. Gaza naanị bụ ijaza anyị chi ndị Imo steeti le. Kama o. Chinemere m. Aga eje m eje aga eje m ujo. Ee. Emana m beje mere m. Anyị ejebe. Emana m beje mere m. Ike abụkwala gị. Ama o. Chinemere m. Eze ebe ụwa iwe iwe n'ebe ụwa n'ibe. Emana m beje mere m. Emana m beje mere m. Ike abụkwala gị. Ọ bụ o ji mee. O ji saa uwe elume oke ihe edome oke dimkpa. Ịchakama. Ndị ewu igwe ndị ewu omenụkọ. Anọkọrọ aka anụ ndị mma ndị mma aya mma dinabe gọwes ee agama anje igwe alele obenuka igwe eko ale igwe andị mma abụrụ m na-ejado ewa ma gbagwale m onye ebe dị mmanụ sa eriki owuwe tomelinde m agiwu chairman sesa shipping consultant na Papa Lagos State osote ebekwanụ nwanyị ọma dị mma asị ekelela m adaeze akpọ ndị mma. Yes. Atịsiri ego bịala nne m atịsiri ego one of ebe aka atịghị ya gaziela gị oke mmadụ eji m ya gaziela gị ọnwa nle m ọnwa Rolando Obinna aka Otifisema Akinwu Chairman Obi Nwanne Farms Nigeria Limited ụmụanyị ka mbụ Ngọkpala Akinwe Villagelis number 3 bus stop anaghị ya banye ejije Obi Nwanne Owere ego Obi Nwanne nọ na oke ọmasị m ya gasịla Solace Computers kwanụ orí kese wa ọwọ́ mma Mr. Festus Eke eke edadi mọ nsọ onye ọma na China anọ fún mmanya ka onye ọma na China n'ụmanye ka nkọ atị ya gajiela gị dadile ee Mr. Emeka Odeleke ị na Lagos nwafọ ụmụọkụ nwanne umebu Emeka Lagos adịghị onye ọzọ beluso gị nwanne m oke dị kara aka anya igwe amaghị Emeka Lagos nne m Odeleke oke ọma dị mma ae igwe akata akale ndọma ae agbọchia m maselenu samade osisi ugejebeli ya nwafa ma fi mere nwere gaziela gị PAC le nwoke ọma dị mma titi nwanyị ọma kwanụ ya gasịla ụmụ ọma titi chọke mma kwanụ iwe onye mma ọ bụrụ na ebe elu ya gasịla rule wechi ama n'ọzọ belụsọ gị ịsagama ụmụnne ejikwanụ ae adọdem ọ na-abịadola chibegbole igbo ziri ike kwachale m ae Ghana based chairman iwu nwafu ubekwulani ị na-aga na akpa gị ego gị ya gachila gị igbo nọka na kwanụ changwe ekelela m changwe ekelela m Chief John Nwachukwu oke ngwa ozuru mbawa n'ọfụ mbilisi aghachila gị Chief John Nwachukwu onye mma Ozuru bawa na fún ise Ghana be chairman. Iwe onye mma. Ihe mere ọtụtụ mmanụ ọma. Isi mba ekpole ozuru mbale. Ajọla m. Ekelela m. Isi mba ekpole. Kalubekule oko madema andabo bicho makwano yeje obe nwanne kwanu Emmanuel muna wike mafu mbekweke umekune from Ikegbu's family in Abuja itimbe gole agachila anye igwe kamo. Andoma ah ụmụnne bekele ụmụnne bekele ndị mmanụ jejeje ofe galanga nwoke ọma ya gaziela gị o ofe nne m na ngawanụ. Ife manya gbakwano ogologo afe gboge mekwune ati ya gaziela gị ụmụ onye ije tamusondo ike gbafo bakale ando ọnwụkwenu oke ọma dị mma n'agha nsọ mgbe obi juru kwalụ asọ obi juru dị na Lagos. Iwe obe nwanne lady ma ijebe onye mma dịbị lọrọ iseke onye mma oke eze lọrọ iseke eze kash nwafumugo ngọkpa ya gachila anụ ndị mma ọchịmanule nzabuchikwalo ofe galanga nwoke ọma owulandekwanụ egela mbọ obayiwe onye eze nwoke ọma dị mma olee ebe ijiri ego gị amawụsa ekwulelu zijele ekelela m ekwule Lagos branch ya gachila na Adamuchigwe nwoke ọma dị mma aga ịwụ chairman obi nwanne social club ị na Lagos akpago ego gị asị ya gachila gị obi nwanne anye igwe kamao ekelela m Victory Social Club Project Garden ewu ajawa kwesị nkele enu anụwụ ndị mma ekele okpuru ụzọ nwanọfọ okpekeda aka akabọ iwe onye mma nwafọ okpekeda umekwu n'anya my chairman kwanụ Chief Marcellinus Amade iwe ochichukwu ejebe eli ya onye mma obrodikọbụ aka Tomo iwe onye mma. Kedu kwanụ maka Chief Omire one of ụmụnakara